ekelekwa m unu kundi mesoro m na anyị gagbara afara egwu a nke nwanne anyị nke nwanne afọ Igbo kọpụtara nke a na-akpọ Michel Chidera dịka m na-agbara afara egwu a abịa m hụ na ọ bụghị Michael na Michel Chidera ama m na egwu ahụ na ikperiri ndụ n'ime egwu a na ọ bụ ihe mụtara nwa ihe mụtara mana echefukwara ya bụrụ ugbu a ka ị na-agba gị ihe nọrọ ugbu a bụ oge amara nsị gịnị oge amara bụ onye ọzọ oge amara ya ka a na-acha ime mgbe anyị nọ na ụlọ akwụkwọ ata akara ịtọghara ụlọ n'ite ọ bụrụ gị season of grace anyị ji isiokwu anyị wee ụbọchị nke taa kedu isiokwu a na-asị ntọala dị oke mkpa ntọala dị oke mkpa foundation matters foundation matters ọhịa bụ isiokwu anyị na-eleba anya n'ụbọchị nke taa anyị ajụgo ụfọdụ ajụjụ dị iche iche wee na-asị gị na biko nne biko ị na-akpọ maka ai o teela dị baptist bidoro hai MC baptist o teela bidoro akwala maka n'ebe ọ dị ukwuu chọrọ anyị gaa na ọha nta akụkọ anyị dị iche iche Instagram at Isimbre TV Twitter at Isimbre TV Facebook at Isimbre TV ị ga-anọ ebe ahụ ị ga-afụ ihe ndị a m kwugoro ma nke m ka ya ekwu okwu n'ụbọchị nke taa kirie ha ncha ka m si ga-akwala makwa n'ebe ọ dị ukwuu maka isi mbido ma nke na-ewi isi mbido ma nke na-ewu ha ma nke wugoro ha ma nke ga-ewu anyị mana ugbu a ihe na-achị Igbo ọha nta akụkọ nke a na-akpọ soshal midia ọ ya ka anyị ji jee ebe ahụ jee biri ebiri ruo duplex kara aka birizie ebe ahụ anyị makwara onwe ndị enweghị ohere ịga soshal midia anyị nyekwara TV n'ụlọ ọ ya ka mma ịnọ n'ụlọ ọrụ ị na-ekiri anyị ịnọ n'ụlọ akwụkwọ ị na-ekiri anyị ọgwụgwọ ụmụ akwụkwọ ndị na-aga elementrị ịnọ n'ụlọ ọrụ na ebe ị na-amụ ọrụ nọkwa na ya dị na-ekiri anyị isi mbido bụ nke mbụ na-alụkwa gịnị bụ ntọala ya jụrụ ajụjụ ahụ tupu anyị gagbara obere egwu anyị nọ na-ekwu maka nwoke na ezinụlọ na ihe mere edejiri wee bee wee sị anyị bata na m ga-akọwara ihe mere edeji wee bee wee sị gị na ihe mere eji ebe nwụ na ọ nwere onye metụrụ ya aka ma ọ gbanwere ịzọ ya ụkwụ ihe a bụ ihe ndị ahụ wee sị na njọ ajụ na-asị kedu ihe mere gịnwa bụ nwoke na ezinụlọ unu bụ ndị na-agụtawu egwu ijugo onwe gị ihe na-akpọ why kedu ihe kpatara ya ịjụ ajọ ọgwụgwọ ilezi anya ị ga-afụ na nna gị nwere ike bụrụ onye Chineke nyere onye egwu egwu ma ọ bụ onye ga na mmiri nata ike igwu egwu o wee fezie n'ụlọ unu ịma ka nke unu si wee bịa ịma ka isi eso ya ọ ka m si wee ma ka esi akwa onye ukwu mere gịnị wara mgbe si na ezinụlọ nke anyị bụ ezinụlọ onye were and obi achụ anyị bụ ndị na-agatawu ụka ọfụma na-ekpere Chineke n'ime mmụọ na gịnị na eziokwu mgbe m topụtara wee mara ihe wee jụọ gịnị kpatara nke a o wee bụrụ na nna m bụ onye a maara nke ọma na-agụ akwụkwọ nsọ na-akpọ lerida n'ụlọ ụka nke a na-akpọ Methodist onye na-esote ụkọchukwu onye na-esote Reverend Fada ihe a wee bịa so ozi n'ụkpụrụ anyị na-aga na m wee bụkwara onye a makwara m n'ụlọ ụka mụ tepụtakwa wee bụkwa onye na-aga ụka ọfụma ihe a bụ gịnị ntọala ajụ m wee bụrụ kedu ndị ntọala ị na-atọrọ ụgbọ gị tupu anyị lebakwa ihe gbasara ntọala ọ ga-amasị m ka anyị gụgbarakwa egwu maka egwu dị gịnị egwu dị mkpa ọ ga-enyere gị aka ịgbatị ọkpụkpụ mee otu a egwu dị mkpa ka anyị gbara afere egwu a nke a kpọrọ spiritual praise nke nwanne anyị nwanyị nwaada Igbo nke iri Emmanuel kọpụtara dịka ị na-agba na-aghọtakwa ya n'ime ya echefukwa na echefuo emekwala mee ama chefuo na ihe a bụ gịnị oge amara n'isi mbido TV ọkwa mụ abụọ nwanne unu nwoke MC the Baptist na-ewetara unu ya anyị ga-agba anụ
anyị na-abịa n'ụdị alụkwanụ